Nwanne gwa m efa go. Ekelekwa m unu. Chinko echikwala eze. Aha m bụ Nweke Nwoye. Edechiri edebede m onye bụ mgbọ na-eyi amadu wee kwụsị aneb kuma aneb. Ọ dị mma. Ndị ibe anyị na-eme taa. Ibe anyị na-eme taa bụ mmemme oriri iyi ji nke nna anyị na-elu Unatezi dị na Nkanu East, Enugu State, Nigeria, Enugu General. Bada na ọra kpọrọ ili anyị. Okay? Yeah. Gịnị bụ ili anyị? Iyi anyị bụ ọnọdụ ihe ndị ntọala ihe ndị nna anyị ochie dewere gbogbo iyi ji ọbụ ịbanye na arọ ọbụ na ọ bụ achị na ọ bụ ekwube mgbe ụnyaa bụ mgbe gbogbo a na-akpọ ebe ịbanye arọ ọfụ ọnọdụ anyị bụ ndị Igbo n'onwe. Ka a ga-ejikwa ụbọchị taa. Ụbọchị taa dị ezigbo mma ọfụma maka na onye ọbụla kwuru bine nkịtị ọnọdụ dị ụtọ anụ nwa kwesịrị ndị kele Chukwu kele ndị aja na ndị mmiri ya bụ ndị mmeri ebe iwu. Ụbọchị taa bụ ezi mma. Ụbọchị taa tarị ga-abụla bụ ụzọ mmiri ụzọ mmepe ụzọ ọganihu nkwa na nwaanyị ga-abịa ebe ije ụbọchị nkịta taa ga nọ n'ihu ikoro dị na aja na dị na anyị na-elu Unatezi mkpụkpụ na asa. Gịnị bụ ikoro? Ikoro bụ ihe bụ ndị ichie gboo bụ ndị okenye eji akpọ nte ebụ mmụọ bụ mmụọ ọbụla a na-akụ aka mmiri a na-akụrụ ikoro ma ihe ime n'obodo onye nwe oke ikoro ahụ ma ihe bere ọbụla bụ obodo si wee dị akpụọ ikoro ebe ọbụla onye na-aba akpọ ya bikoro onye ma anyị ebe ntị oyi mana ya bụ ọya bụ ekwekwu ama agba. Ọ dị mma. Ikoro anụ nwere na-akụ. Ana m akụ ya n'ọnụ anyị ga ọdụ anyị bụ famili bụ ụmụba kwesịrị adị ebe Ibe na-akụ igede, akụ ikoro. Tata anyị nọ n'ihu anyị ụmụ ịba na-arụ Unatezi. Onwe okwu ị na-agba Igbo na oru ndị narala ikwu na ibe. Okwu m na-agwa Igbo na oru ndị na-ala Unatezi na ndị ana Igbo na ndị Nkanu na ndị Enugu steeti maka ndị Igbo niile bụ n'aka ha bụ maka ebe mmemme ebe ihe anyị na-eme n'ụbọchị tata nwa bụ na onye mba ma onye ụlọ ga-abịa bụ mmemme mana ụfọdụ m na-aga n'ụbọchị tata m na-agwa okwu weda bikodo ụzọ ọbụla bụ ụzọ ọbụla onye ọbụla si abịa ya dị ije ọ ga-abụghị ụzọ mmiri ọ ga-abụghị ụzọ awele ọ ga-abụghị ụzọ mmepe ọ ga-abụghị ụzọ ụba ọ bụ nwoke ọ bụ nwaanyị na-abịa ya dị ije okwu ụzọ niile ga-abụghị ụzọ orimiri ọ ga-abụghị ụzọ mkpochi ụzọ onye ọbụla bụ onye ọbụla si ije onye bụ ije amụtakwa ndị be ga-asịkwa ya teege n'ọnụ be anyị sie nnọọ. Nwanne ekene gị. Ekenekwa m. Ọ bụ na erika anyị tata ndị ihu ọma na-eso na ya. Onye ekenekwa gị ọfụma ibe ọma na-eso dị mmiri bụ na ọmụmụ ụba ndụ ahụike ụlọ elu ụlọ ala ụgbọala mmepe obodo bụ ihe ọma ga-esoro ya bụ ije anụ site n'aha Chukwu ọdịnala na aja na ndị mmiri. Ekene gị gwaka m ya afa gị ọzọ. Ebe m bụ Nweke Chukwudozie Nwoye edechikiri edebedewe onye bọọfụ ụgbọ na-eyi ya mmadụ bụ ekweso ana ebe abịa n'ebe otutu ebe ọzọ m edechikiri edebedewe onye bọọfụ ụgbọ na-eyi ya mmadụ bụ ekweso ana ebe abịaga n'ime obodo ebe mma abịalụ ọmụnwa ga a na-akpọ nwa eze mmiri nwa ogbe ọgba na ike ka ji ọfọ. Ikoro ikwu maka ọbịa gosi anyị ikoro ahụ eji eme. Ọ bụ ikoro ahụ bụ ihe metụrụ aka kịta ya ikoro ya na-ekwu isi na na-aba achọ ihe siri ike ibe achọ ịgwa obodo okwu achọrọ igwe obodo okwu maọbụ ibe mere obodo onye ga-akpọ ekwekwo ama agba ka bụ ikoro ọ bụ ebe ikoro a na-aba pụọ ọgwa obodo bụ na asa oruo ohe nchi ebe ọbụla onye nọdaba ọnụrụ ka anyị bee nke ọ dị iche na ogene nke a dị iche na ogene a na-akụrụ na abụ achọghị ịgwa obodo okwu ogene bụ ya bụ ibe ndị egwu dakpọ ebe egwu mmụọ ndị dị iche na-ebu ibe ha na-eri mana nke a bụ obodo niile a na-akụrụ ndị igwe a na-akụrụ ndị igwe ma ọ bụ ndị isi obodo niile ihe anyị nwere ebe bụ mkpụkpụ na asa na anyị na-elu Unatezi onye ga na-akpọ oke ikoro dị na anyị na-elu Unatezi bụ akwụọ ya ebetụrụ ndị ọzọ niile eme ndị ọzọ mkpechi dịkwuru n'ọnụ ma nke ọnọ nka ga-ezo obodo obekwuru ndị ọzọ ha chinye anyị ka a na-eji chita akụgụ
anyị kwere na-achụ ụnyọ ka ha na-ebe ebe a chisa ekuruchi abalị akụkọ ekuruchi abalị chisa takọtụta akwụkwọ ọzọ agịrịgba atụkwa anyị nkịta anụma anyị akpakwa ihe mgbe mkpara igbo batakwa n'ime ka ọ tụọ egwu n'ime ebe ọ jiri afụta anyị akwụọla ekuru ọnụmụ ọbụla ga-adị ime ka ome ebe anyị akwụọla ekuru ụlọ ebe ga-akpụta ebe mmụọ ekene gị ezigbo mmadụ ọzọ onye bụ ọzọ na na-arụ na